highlifeng.com. Nnenwata not Afia. Nnenwata not Afia. Nnenwata not Afia. Nnenwata not Afia. Asina Nnenwata not Afia n'enu ụwa. Odise konkibi ya manotazinu. Ịma na onye nzuzu kpata ego oyibo oche na ego ụwa kwụsịgonu mana ego adị agwụnụ ego oyibo adị agala etu ma nchanụ mgbe chi onye jiri fone n'ụwa nụ n'ọnya bụ ụtụtụ ya nụ Nnenwata not Afia n'enu ụwa nụ oche na nke ibe ya ma nọta onye nzuzu kpatazi ego oyibo oche na-ego ụwa ọgwụgwọ ma ego ndị agwụnụ ego ndị echeletinu mgbe chi onye jiri fone n'ụwa nụ ya bụ ụtụtụ ya nụ ka chi na-efo n'Afrịka nụ Kuneji n'Eshia ka chi na-eji n'Eshia ka ọ na-efo n'Europe nọ ka Amerika nọ n'ụla nụ Afrịka pụtagonu ka Amerika nọ n'ezi Europe agbagụla nụ nke bụ na mgbe chi onye jiri fo ya bụ ụtụtụ ya nụ onye nwelu tatanụ n'ọbụrụ ya na-enwe chinụ ọ bụrụ onye dịlị mma tata ka ọ na-adịle chinụ mkpụ gị gbaba kwelu nwayọ do n'ọdị adịgide ọ bụrụ onye buru ụzọ gbaba ọsọ nụ ya na-ebuzerunu ya melụ gbalụ m onye anọ n'akụkụ gị na-eme mmacha ya machazina maka na akpọbere rizọt n'oge oge akpọzie rizọt ka a ga-amazi onye gbalụ fest maka na ọ bụrụ onye bụ ụzọ wee lodu first bus wee gaba Lagos na-ebuzeru Lagos ị nweziri ike ilodu first bus tupu irute Bini moto aghasasielu onye buzi second bus nweziri ike ịpụta n'ụzọ gafezielu wee buzi ụzọ ruo Lagos maka na ọ bụrụ onye bụ ụzọ gbaba ọsọ na-ebu ụzọ eru nke doro onye ọbụla anya ife na-eme ka ụmụ ụwa mata unu onye bụ ụzọ wee go moto maọbụ onye bụ ụzọ wee lụọ ụlọ maọbụ moto igo bụ old model because the best is yet to come. Nobody reign forever.
pijo ya na vibutu na fano n'egwu mana tata teknoloji kazi arụnụ moto n'ọbalụbanụ ịma n'oge a 504 na Mercedes vibutu na-egwu enwelu ndị gbalụ moto oge anwa mana tata pajizi ọkpa aganụ ma ndị na-ekotara ọpasikụl oge anwa n'ọfa na-agbazi moto tata Nnenwata nọta Afia Nnenwata nọta Afia oge gbalụ gị welu nwayọ na-ewere onye ma echi onye oge ya lụrụ ọchake o wepụrụ maka ndị oyi na-abụ n'ụfọdụ na nwata bidonu onye nke izizi bụ Ojiego ji okwu nke ọzọ bụ mgbe onye na-eche ya maka na mgbe nke onye n'elu ụwa nụ n'obi na-eche ya oyigilibe n'elu ụwa donu egwu n'onwe gị oyimunu gbasigbo mgbe ike nụ na mgbe nke gị na-eche gị nụ bana bubidolo yi na nwata kilinu pawe tolitesie pawe kusie akwụkwọ n'enu ụwa tonu ndị bụ elu oyibo nu Ojiego ji okwu batala ego nu ọ batalu nnukwu ego n'enu ụwa nu mana mgbe onye na-echi ya n'elu ụwa donu ọfụrụ ego chacha wee na-agba mbọ nụ na-ayochi ya bana bụ n'usili nwanyị nụ Ojiego ji okwu ọ mụtala ụmụ ịnọnụ mana mgbe onye na-echi ya n'elu ụwa nụ mụtazili ụmụ ịtanụ nwoke na-abụnụ n'ofu nwanyị nụ kacha inyelu ya donu wee duzie n'ofu mbọsị nụ mụ ya wee jesi akwụkwọ nụ ewejuzie ya n'ụgbọ akwụkwọ o wee nọtazie n'ụnọnụ wee kpozie papa achụrụ m n'ụgbọ akwụkwọ mgbe onye na-eche ya wee tụtụrụ fonu wee sị ka ya kpezi onyinye nụ ya kpozie ego ji okwu nụ wee kpozie onyinye Ojiego ji okwu n'ọnọ m na nsogbu nụ achụrụ nwa m n'ụgwọ akwụkwọ Ojiego ji okwu wee jụọ ya nnu ofe ego n'enu mgbe onye na-eche ya wee kpezi onyinye ya na ọ bụ 20,000 naira nụ gezienụ ntị ka unu n'ife onyinye gbara onyinye nụ maka 20,000 naira nụ ọkpọ ya mgbanye o nwere projekti nke dị n'aka nụ nke woturu millions of naira o nwere ụlọ m na-alụ na Abuja ụlọ ahụ 50 million akwụnye ego m 48 million naira nụ ụfọdụ 2 million naira ka o zuo nụ o nwekwara ndị m na-egonu na Rivers State nụ ọ tụrụ 50 million
akwụnyego m 41 million ka o zuonu enwekwara ụlọ m na-anụ na Lagos ọ fọdụrụ 5 million naira ka m finichie ya bụ n'odonu mgbe onye na-echi ya wee gbazie ezi oyi ya n'ogidi gị na-akọzi ọwụ maka 20,000 naira iji akpọlụ m million ọ bụ ka m ji amụzie trela nụ ka ị na-emezi m oyimo o wee kpozie eji ego ejiokwu ọkwa ibu ezigbo oyimụ anyị dị na nwata wee bidonu ama m n'iji ego nụ mana nna m ekpelu gị ekpelu mmanụ oyimụnụ ama m n'ọgbaji n'enu ụwa donopụta onye nọ na nnenu oji ego ji egwu wee kpozie ya oyimo mgbe onye na-eche ya nụ bigi manụ bigi trọbụnụ isi na onye kọrọ mụ na gị bụ oyi na nwata domalepule chenjigonu gezienụ ntị ka unu nụzi ife meziri n'ikpeazụ mgbe onye na-echi ya mechazi wee taba ofu wee zụbazi ụmụ ya wee zụsizie ofuke wee bụrụ dọkịta nke nwaanyị wee lụta di na-alụ n'oyi kọmpani ofuke wee jebezi obodo oyibo mana oji ego ji okwu mechaziri wee nwezie problem na biznes ya ndị banki wee si zikọrọ elu na ala nke meziri ka ọ dazie ọya o wee mesizienu ụlọ ọgwụ ebuziri oji ego ji okwu wee jezienu o wee buzienu ụlọ ọgwụ nwa mgbe onye na-echi ya akpọsiziri ego ji okwu mana o furu ezi ego wee kwụzi ụgwọ ụlọ ọgwụ o ji ego ji okwu wee gba dọkịta ife a ga-emezi bụ na ebe ọ bụ na ndụ m adịgonu ọ ga-amasị m ka m na-adịchasịsị ụlọ ọgwụ Nnenwata nọta Afia ọ dịka nke ibi ya ma nnọọ Nnenwata nọta Afia ọ dịka nke ibi ya ma nnọọ Nnenwata nọta Afia ọ dịka nke ibi ya ma nnọọ Nnenwata nọta Afia ọ dịka nke ibi ya ma nnọọ mana ụmụ inu ndị amụtalụ ofuke na-ezu orinu o zuru ori ejide ya nu wee gbagbuo ya nu ọzọ jọnyere ndị kidnapanụ ọka nọ na nganụ ofuke ngozi jele obodo oyibo n'ọka nọ na nganụ mana nke nwaanyị nụ enwezi onye nwe ebe ọ nọ chacha ife na-agba ndị mmadụ nụ ọ bụ na ịkpata ego nyelu oyi gị aka nụ nyelu ụmụnne gị aka nụ n'oge imelu dadanụ n'echi ọ ga-abalụ gị nụ agọzi na-azụ ana n'oyimu n'ozi ana na-amụta ọrụ ananụ onye na-azụ ananụ ọ na-amụta onye na-elele nyelu mmadụ ibe gị aka nụ mana ụmụ mgbe onye na-eche ya n'elu ụwa na obunyelu nna fa moto nụ wee gbonye nna fa draiva nụ wee luzie n'ofu mbọsị nụ mgbe onye wee buru moto ya na draiva ya ka afa jefu nwa ya nụ n'ụlọ ọgwụ ya nụ wee luzie ka agbalụ breki
onye Jizọfụzi wee buzo kọyi anụ a o ji ego ji okwu eji ego eji okwu wee tụgharịa nụ wee na-enezi oyi ya nụ ọ bụzi bigi manụ nụ wee kpọọ ya mgbonye ọkpọ ya eji ego ji okwu ọ bụ gịnị na-emezinụ osi ya na-ekwe bịa fụrụ onwe ya nụ ya gbozili ya nụ mefula ego eji akwụ ụgwọ n'ọgwụ nụ ya wee sị ka ya zaba ife nụ mgbonye wee kpọ ya o ji ego oyi mụọ n'ọgwụ nwa mmụọ n'ọbụ nwa mmụọ n'ọgwụ a o ji ego ji okwu wee n'ezi anya n'anya mmiri wedu ya anya nụ o wee gbaba oyi ya nụ n'afụgo m ife nụ na-eletago m ife nụ n'ọbụrụ onye dịlị mma tata nụ ka ọ na-adịla echi na Nnenwata nọta Afia nụ ọ dịka nke ibe ya ma nọta nụ o wee kpọziela eji ego ji okwu nụ wee jee kwuru nwa ya nụ n'ife abezi igbo yi mụ oge anyị dị na nwata nụ anyị dị na nwata bido nụ imalife ị ga-emelu mụ bụ nna gị melu ya imo o wee mesizie etu a ka o ji ego ji okwu si wee buzi onye lara ụlọ ọgwụ na nkịtị na-akwụrụ ụgwọ ewee kagbuzi ụgwọ ma chọkwuori ego ya melụ onye nọdị n'enu ụwa nọ pụtakwa ndị nọ n'ala maka ọga imelụ tata nwere ike echi ọbalụ gị nụ ya melụ ji agba ndị mmadụ nọ na bụ Nnenwata nọta Afia n'enu ụwa nọ ọ dịka nke ibi ya ma nọ mkpa ka ndị ezie na Texas nụ ka ndị ekenezi nwanne m Chief Sunday jesi eme osisi ka nkwụ nwa mesaraku izizi n'Egbuoma nụ eze ji ekwe akpa obodo kwu otigbu anyịnya National President ụmụnna bike Social Club ndị ọmanụ dịka nji mmanụ ụmụnna bike nụ ọga imelu mụ n'enu ụwa mụnụ obi n'igwe ga-akwụ gị ụgwọ nụ gị na odozi akụ gị nụ n'ụlọ Bridget Lebechi osiji nwanyị ọmanụ godie nwanyị ọmanụ nne Dr. Belenụ ọkwaghị isi m ka ube egbu m na gị nọ m n'azụ nụ matụ na-egbu chacha osisi ka nkwụ na ịga dị nnu onye nna gị bụ nụ ị na-enyere ogbenye aka nụ Chukwudu Christopher Sobilinu obele nwa chụrụ ụbịam na nwa sisi Chukwudi oyila ngasị odogwu n'Indonesia nwajili nkata kpudagụ ụmụ n'oge si na mpakala ji ọzọ ndị asịla akọwanụ ma mpakala arago ọzọ nụ na ya bụ ọzọ anọtagonu onye asịlị tebe ọnụ gị
nwajili nkata kudaku onye ọcha bịala ụwa n'oji nwansi Egbuoma ejenu asị na mgbelugide n'ọjị na ọ bụrụ ozi nwannu ịma na ọrịka ọ jiri tuo Prophetess nwanyị ọmanụ General Overseer na Catholic Faith Deliverance Ministry nke dị n'Egbuoma onye ọcha bịara ụwa n'ozinu enwere oge ndị ilo bịalụnụ ka fachie m ọchị n'ụwa mụnụ ma na-ejula ajụnụ ọga imeelu mụ n'uwe rikanụ obi n'igwe ga-akwụ ụgwọ ụgbọnụ onye amụma Chukwu kpọrọ bịa onye amụma Chukwu ezigbo nne nzube afọ mụlụ ka Chukwu ya na nwa ka ego nne Chijioke belenu ezigbo nne Chidera nne Promise belenu ifi melu merikanu obi n'igwe ga-akwụ ụgwọ ụgbọnụ nwanyị na-enyere ogbenye akanụ onye ọcha bịara ụwa n'ojinu onye amụma Chukwu Nnenwata nọta Afia Nnenwata nọta Afia Nnenwata nọta Afia onye nzuzu mmadụ ego n'elu n'oche na-egbu ụwa gwụsigo ego ndị ejele cha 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 highlighting